Africa ịmakwa na njojuluwa orierike nsọpụlụ nwena ebele na-emeli m Africa ịma na njojuluwa oriakalia nsọpụlụ nwena onye teli mmanụ ewe n'iwe osi na-emekwa m njọ na ajụlụ m ajụjụ na-agbalọsọ ajụjụ njụlụ 7 years onye ọbụla na-agba ọsọ kedu nu ka o si wee mezi onye nchụaja bịa onye nchụaja biko kpọọ m nsọ ka o wepụghị ife mili emi leke na ajụjụ na-ajụ onye ọbụla na-agba ọsọ jụọnụ m ajụjụ mbụ bịa Gregorian calendar ya gbajuju na-ewute m Gregorian calendar ya gbajuju fana gbalọsọ Gregorian calendar anyị jụ katafajụ bazia ndị Igbo kedu ka Igbo si agụ arọ aye oko ife mele Igbo ife mele ndị nna anyị dị anyị mma o aye oko ife mele Igbo ife melu nwanne ọnya dị onye mma o ọkwanụ 7 years ago anyị jelu n'ọgbakọ bụ ọgbakọ ụmụchukwu ebe anyị na-atụgharị uche n'ife omimi nke akwụkwọ nsọ ka anyị mụta okwu Chukwu wee nwee ike tọghata mkpụrụ obi na ọṅụ juru n'eluigwe maka ofu onye melu nchegharị o Coordinator nwee mepe akwụkwọ nsọ ọ bụ Exodus chapter 20 obido na verses 3 okwu Chukwu nwee fiọtụ a na-agwa na-akọwa onye ọbụla chinye aka enu maka anyị n'okwu na ekpele anyị ji eme sọrenda ife onye nweloje ebukote nke onye gwoloje ebute mgbọlọgwụ onye suloje ebute to surrender to God. enwe nọketa coordinator nwee kpọbazi anyị osi onye nwere ajụjụ kene na mmụọ nsọ nọ n'ebe a na ọ na-ekwu ife asịsị ekwu n'ekwu ọkwa n'omini sayensị ndị mmadụ jụsi ajụjụ ndị nkụzi ọgbakọ zasi ajụjụ a coordinator ka na-ene m anya na-asị onwere onye nwere ajụjụ ọka na-ene m anya emechisi ọka na-ene m anya ndị ọgbakọ na ọ ga-adịkwanụ njọ ma ajụjụ m kalịa na mmụọ nsọ ọkachie ntị ka na-ene m anya na-ajụ onwere onye nwere ajụjụ mgbe njikwu n'izie si a n'okwu adịkwa too heavy ọsemo lailai wetin go heavy pass my God you say wetin be my question say make I ask my question jụọnụ m ajụjụ mbụ bịa Gregorian calendar ọkwa na ajụjụ na-ewute m Gregorian calendar ya bụ ajụjụ fana agbalị ọsọ Gregorian calendar ma anyị jụ katefe anyị jụba ndị Igbo kedu ka Igbo si agụ arọ aye ife mele Igbo ife mele ndị nna anyị dị anyị mma o ma ife
ife na-ajụ ndị nkụzi ụka nọ n'ala Igbo unu masịrị kweshiri ma philosophers ma theologians nọ n'Africa unu masịrị zochie ọ bụla ife nwanne emelu nwanne ya ife nwanne emelu nwanne nwasị ka njụba afa ọgbanụ Gregorian calendar bụ Christian calendar ya bụ Christian calendar instituted 24th February 1582 by Pope Gregory 13 ya tilọda ụka na-akpọ papa bụ Inter Gravissima mgbe o tisilọda onwebulu Christian calendar accepted in all the Christendom. What is the value? Exodus 20 verses 3 compared to Gregorian calendar. What is the purpose of Exodus 20 verses 3 regarding to Gregorian calendar? Ebe ọ bụ na Janu bụ alụsị nwere isi na-abụ o nwere isi na-abụ nwanyị nọ ya bụ Janụwarị Baburu bụ emume eji akpụ alụ ya bụ Febụwarị Masị bụ alụsị eji eje ọgụ alụsị ndị Rom ji eje ọgụ Aphrodite bụ goddess April goddess of fertility ọ dị na Gregorian calendar. May bụ goddess the mother of a Greek god alụsị akpọrọ Hermes. Juno bụ goddess of love women and fertility ya bụ mother of a war god alụsị akpọrọ Mars ọkwa dị na Christian calendar. July bụ Julius Caesar August bụ Caesar Augustus ya bụ alụsị ise na ndị ancestor na-abụ inside the Christian calendar. Ife mele Igbo ife mele ndị nna anyị adị anyị mma o aye ife mele Igbo ife mele nwanne onye adị onye mma o Sunday for sun god Monday for moon god Tuesday bụ alụsị a na-akpọ Chu God of justice and war Wednesday bụ alụsị a na-akpọ Wode the god of royal power father of all gods God the reminiscent of Jupiter ya bụ Thursday god of lightning and thunder the god that controls the weather ya bụkwa their god of civilization. Friday the goddess of love the goddess wife of Wode goddess of marriage ya bụ Friday. Saturday the day of Saturn the god of agriculture kedu nuko si wee mezi ọkwa fanọ na mgbakọ ikpoju alụsị kalenda dị so na October 8 November 9 Deka bụ 10 in the Roman language atụlụfa nwe mụọlụfa mkpi October nwe bụlụ 10th month November bụlụ 11th month December bụlụ 12th month alụmele that is the height of their passion for idolatry. Ayako ife mele Igbo ife mele ndị nna ya dị anyị mma o. What is the meaning? Exodus 20 verse 3 compared to Christian weekdays Abulu Joko Jidetu in the Christian calendar. What is the value? 2 Timothy 1 verse 7 Okwuchukwu n'okuzili anyị kedu nukosi nwe gasịa ife unu mele ndị nna anyị dị anyị mma o. Ayako ife mele Igbo ife mele ndị nna anyị dị anyị mma o.
Aye ife meli Igbo ife meli nwanne onye dị onye mma o ya bụ esu omilie une oge ndị osezela ajụjụ a kọdịnetọ nwe kpọọ mụ ọsị mụ na ga-emechi ekpele a ka ọ dịbazi ụbọchị ọzọ ka ekpe kwesị ya ekpele na-emesịa n'aka azamia ofu broda a na-akpọ Maxwell wee gbaka ọkpọbaze kọdịnetọ iwu bụ na a ga-aza ajụjụ a kedu ife a na-ekpele ekpele ma mmụọ nsọ nọ n'ebe a gịnụ ka a na-agbala ọsọ a o nweghị ife kalele na mmụọ nsọ kọdịnetọ wee bagbalụ broda mba mgbe o ji bakata mba bana bụ ọdụba aka n'ọnụ bana bụ diba aka n'obi bana bụ ọmaba aka ntị under some second okwu abago to fighting ndị bịalụ kabini ọbụlụ na okena ngwele n'ọsọ aye ife emeli Igbo siba dansa siba onye ga-agwa m ife tisela obodo gịnụsela ọcha na oji nke m dịlime na-eso okwu ọ bụ na nke gị ga-adịlị gị nke m dịlime na-eso okwu aye ife meli anyị nwejekwula ọka mmụta na-ekpesa na o nweli ndị elileli ndị egwu batịrị febu ọka mmụta nwetu n'esie ọkpọmụ Bazelives of Africa ọ sị na onwere onye bụ batịrị ya egwu batịrị ọ bụ na adịkwe intact ife egwu ebu bụ brain box tie ya ifefa bụ ebu bụ brain box ifefa bụzi bụ brain box ya ife bụ ebu bụ brain box onwere onye bụ batrị ya ifefa bụ ebu bụ brain box anyị etie ya jụọnụ m ajụjụ njụlụfa Gregorian kalenda ya bụ ajụjụ na-ewute m Gregorian kalenda ya bụ ajụjụ fa na-agbalọsọ Gregorian kalenda ma anyị jụkata fa anyị jụba ndị Igbo kedu ka Igbo si agụ arọ ndị Igbo kedu ka Igbo si agụ arọ o nwekwalụ ka Igbo si agụ arọ kedu debe anyị na-emete emete kedu na ka esi agụ afọ Igbo kedu ka Igbo si agụ arọ ọkwa nkụzi unu kụziri anyị kweta onye ọbụla nwetụfusi alụsị ịka nka na-akwali ọmụmụ na arụ obi na-agụ n'ofe obodo ji bili anyị kwetela ekweta maka edife alụsị unu na-emezi na dị Christian kalenda unu na-ekili alụsị ekili nkụzi unu kpọrọ oziọma mere ọtụtụ mmadụ kpọva ndị nna basị na bulugbo na ndị Igbo na-egbu ọchụ n'ọhịa kafa ji akwado alụsị mgbe bulugbo mwesị ka njụọ alụsị na-akpọlụ Jenụwarị ọ bụ ọbalọkekunu ji akwado ya mgbe bulugbo asị m ka njụ ọzọ alụsị unu na-akpọlụ March alụsị unu jeje ọgwụ azụdanị alụsị unu jeje ọgwụ egbu mmadụ ọgwụ ọbalọkekunu ji akwado ya mgbe bulugbo wayo onugbulo ndị nna anyị dị anyị mma If I come to you with fact and you want to criticize my coming, counter the fact with the certitude. Otherwise, shake your brain box, oga. Ọ dịkwa gelili geli ifefa bụ ebu bụ brain box okwu ndụmọdụ na-agwa ndị Igbo anyị ekwukwela egwu bịa jenteke n'ụlọ ndụmọdụ
na akwụkwọ niile dị na n'Igbo onwelu nke ndị be anyị na-alụ ewu ndị be anyị na-eche ndị ọcha fa na ndị ụka emezi anyị si na ndị ụka eme alụ. What is our plan to preserve the culture for the next generation? Ọ bụ na ndị be anyị adịrọ kia ọ dịzịa ka ndị be anyị na-eche ndị ọcha. Anyị lụkọta hotels na event centers, kedu maka nta akara elementary na mahadum? Kedu ka anyị nwelu n'aka anyị ji akwado ka omenala dịgide? Ndị omenala oko ndị omenala unu makwa the secret of power. When the name of another man's God is always in your heart, always on your lips, always in your brain, are you not a servant forever? Ya ka nji jụba ndị Igbo kedu etu Igbo si agụ arọ onwekwa lele ka anyị si agụ dị arọ. Ebele na-emeli m Afrịka nwanne m njọ jụrụ ụwa ori erike nsọpụrụ nwena. Ebele na-emeli m Afrịka ma njọ jụrụ ụwa ori akalia nsọpụrụ nwena. Ajụjụ nwe nọsi arọ n'asa onye ọbụla na-agba ọsọ, onye ọbụla na-agba ọsọ eke na ajụjụ mpụ bịa ibe mele ndị nna ya dị anyị mma. It's me, Bazelives, with my legendary band of Africa. On this date, I urge African communities to search for their cultural calendar. Anyị yọba Afrịka, anyị yọba ndị Igbo, ndị Igbo chọba Igbo kalenda. Ife Igbo ji bilie mebili emebi ka unu baba ndozi obodo. Igbo chọba Igbo kalenda, Igbo chọba Igbo kalenda, chọbanụ cultural kalenda. Igbo chọba Igbo kalenda, ndị Igbo chọba Igbo kalenda. Ife Igbo ji bilie mebili emebi unu baba ndozi. Igbo chọba Igbo kalenda. O nwere ajụjụ mbụ bịa o Gregorian kalenda. ya bụ ajụjụ na-ewute m o. Gregorian kalenda. Ọkwa na ajụjụ fa na-agbalị ọsọ. Gregorian kalenda. Ma anyị jụkata fa anyị jụba ndị Igbo kedu unu ka Igbo si agụ arọ? Anyị jụkata fa jụbazia ndị Igbo kedu unu ka Igbo si agụ arọ? anyị nwe jụkata fa jụba ndị Igbo kedu unu ka Igbo si agụ arọ?